Ezokwu Igbo dị ụtọ ọ na-abụ ekwukwo amagba nke a gosiri na ya bata akwụkwọ nkwem n'oge nzukọ oge ha ji ekwu ka o si ada n'ala Igbo. Ile ya obodo dị iche iche na-ejikọta aka na-emepe obodo ha. Agụlụgụlụ ụfọdụ ejikọ aka na gboo je chọọ ka ha ga-esi chọọ ofu ihe mepee obe ha. Ya mere na tata na oge nzukọ n'ihe anyị ga na-ekwu bụ mmekọ ịrụgasị ụmụ ọlụ azụmahịa na ihe dị iche iche ga na-eweta agamnihu n'ala Igbo. Gịnị kpatara na mmepe na afịa alụ n'ala Igbo? Azụmahịa na imepe ụlọ ọrụ ebe ama ndị Igbo dịka ndị na-alụ ọrụ na-eme nka na-azụ ahịa dị iche iche, mana ụlọ ọrụ ga na-alụpụta ife ha ga na-ele anaghị ndị ọchịchị anaghị enebara ya anya. Ebe ha nebere ya anya anaghị adị ka o kwesịrị ịdị. Ya bụ isiokwu anyị n'ụbọchị nkịta. Abụ m Chiziani. Dịka unu si mara, ọ na-abụ ekwekwo ama agba ezu ụka ahụ eru ude na a na-atụtụ ngịga. Tata anyị na-ada ndị Igbo nwaanyị mara mma nke ukwuu si n'ụlọ ọrụ ndị GSAC, ndị na-afụ na onye ọbụla emeghị mpụ, onye mee mpụ agba ya n'anwụ, ya bụ iri ego obodo n'ụzọ na-ekwesịghị, agba ya n'anwụ kpọpụta ya. Ọ nọ ebe a anyị ga na-eso wee na-atinye okwu ọnụ. Ada ndị Igbo Amaka wee kekene ndị Igbo. Igbo bụ Igbo, ekene m unu. Ọ dị mma, ọ ga-adịrịrị gị na mma. Daalụ Chizi. Ọ dị mma, anyị ga-agbapụ ya ọsọ. Oge Amechi Ugwuele batara anyị na ya na-atinye n'ọnụ, ọ bụkwa na ọ bataghị ha na-eme maka na o kwesịrị ịnọ ebe a hazie ya wee na-ekwu ya dịka o kwesịrị ịdị. Ụfọdụ agbaghị ama wee na-asị na ego na-abata n'ala Igbo na ọ bụrụ na eji ya alụ ọrụ ekwesịrị ịlụ, na ndị Igbo agaghị na-eti mkpu a na-eti na a na-emegide ha. Ọ bụrụ na a na-alụ ụzọ dịka ekwesịrị ịlụ ya, ọ bụrụ na a na-alụ ụlọ ọrụ maọbụ nyere ndị na-alụ alụpụta maọbụ na-akwa nka aka ha lụọ ụlọ ọrụ, na ụmụ Igbo agaghị na-agbapụ na ha ga na-ewe ọrụ n'ala Igbo. Mana ọ dị ka nke bụ eziokwu bụ na ụfọdụ adịghị eme ihe dị otu a. Ụfọdụ wee na-asị na ihe a na-anaghị eji eme ya bụ na ego na-abata n'ala Igbo na o bukebeghị ibu dịka mpaghara obodo ndị ọzọ. Ụfọdụ wee sị ọ bụ na o bughị ibu, kedụzi ihe mere na ọchị obodo Ebonyi na ọ na-alụ ihe a niile ọ na-alụ n'obodo Ebonyi, n'agbanyeghị na ekwube ndị ka ndị na-eketa ego nke ha ka kachasị pee mpe n'ala Naịjirịa, na Ebonyi so na ndị na-eketa obere wajai dịka esi eke ego obodo. Mana ụfọdụ asịgo na a na-alụ ọrụ na Ebonyi, na-alụ akwa dị iche iche, ụzọ dị iche iche, na-alụkwa ụlọ ọrụ dị iche iche a na-alụ anụ na a na-alụ ma ihe dịka ọgbatumtum na ihe ndị ọzọ. Gịnị mere na ihe a na ndị Igbo niile ejikọ ya aka wee kpaa alụ ka ndị Igbo niile bụrụ ana Igbo eji amatụ dịka otu Chukwu si gozie ndị Igbo? Imirikiti na-alụ ọrụ dị iche iche. Ije na-Aba, nke a na-akwa na-Aba akarịrị. Ije na Anambra, ihe a na Anambra ndị na-alụ ya akarịrị. A na-akpụkwarị m ụzụ n'Ọka. Ịbịa n'Enugu, ije n'ihe dịka Kokam, achọpụta ụmụaka were ọ bụrụ na iji echọpụta ụmụaka were akara aka dị iche iche na-alụ ihe dị iche iche, wee ha nkwado lụpụta ebe dị mma, ụlọ ọrụ dị mma na ndị ga na-eweta ọrụ ga-akali akali. Mana ọ na-adịcha otu a. Ya mere anyị ji si na nke tata ihe na-akpata ya nakwa ka a ga-esi mee ya emepe ana Igbo, mbụbụ ụlọ ọrụ
ụmụaka ewu ọrụ ihe ọma abataba ndị mba ọzọ esizie n'obodo ndị ọzọ na-abịa azụ ahịa kama anyị ga na-eje na-azụ nke ndị ọzọ maọbụ na-agbara ndị ọzọ odibo ndị ọzọ abịaba n'ala Igbo wee na-eme nke a ehibego otu dị iche iche anyị kwuru na a na-ehibe gafụ maka mmepe nakwa azụmahịa na ọrụ n'ala Igbo mana kemgbe ehibe amaghị ihe a na-alụ. Amaka Weke, n'uche nke gị gịnị ji ndị Igbo na mmepe ọ bụ na agụba adịghị nkọkọ eji ya akpụ ihe amaghị isi akpụ? Daalụ. Ịma na oge ụfọdụ ọnọdụ ha bụ ekwucha ka a ga-esi mee ihe ma ọ gazina ka esi wee kwuo ya maka na ọ na-adị mkpa onye ọbụla na-abanye n'ọchịchị inwe ihe ibu n'obi wee na-abanye n'ọchịchị idetuo ya edetu ihe dị mkpa n'obodo idetusi ha iburu ya n'obi gbanyesi ya na mbọ aka ịbanye ibido gịnị mmewu ya mana oge ụfọdụ ọ da-adịkabe otu ahụ abanye ihe ndị ọzọ niile nọsi n'akụkụ apụtazịa eweruzie ọnọdụ ihe ndị nke kwesịrị ime ya bụ n'oge ụfọdụ ọ na-abụkarị nsogbu anyị na-enwe ịnekwa anya oge ụfọdụ ndị ọchịchị anyị ndị nọkwa ha n'akụkụ adịghị ekwechakwana ha marụ ihe ha na-eme oge ụfọdụ maka na ịma na ihe onye ọchịchị ji enwecha ndị nọ ya n'akụkụ ka o wee na-agbaziri ya maka na ya abụghị ọchịchị ihe niile ahụ ama ndị chi ya n'isi mana oge ụfọdụ ndị nọcha n'akụkụ kwesịrị ị na-agbazi na-ekwu nekwa nke a nekwa ka emee ya ụta na nke a bụ ihe kacha mkpa ha na-ekwu ya ụta ahụ o nwere ike ọ bụ na o nwere nke dị ha n'obi ha ewere nke ahụ tinyezie n'ihu hapụzie nke ahụ a sị na ọya nwa ka a ga-emewezi ọzọ ya bụ n'oge ụfọdụ ọya nwa bụ ihe na-akpata na ihe kwesịrị ime ada eme ya bụ na ndị na-enye ha ndụmọdụ bụ ihe na-anaghị ya nke bụ eziokwu mana nke bụ eziokwu bụ na ha chọọ ịbanye n'ọchịchị ha ga-agụpụtagasị ihe niile ha ga-eme gịnị mere na ha anaghị emekwana ya agụpụtasị oge a ga-aje ibugharị maọbụ gagharịa ile ihe a ga-emere ndị mmadụ gwa ndị mmadụ ihe a ga-eme ha anaghị echeta ka ha na-echefu ya. Oge ụfọdụ ịma na ịnọkwa n'ọkwa ọchịchị ọ dịchaghị mfe ọ da-adịcha mfe maka na o nwere mgbe ọ ga-eru isi eju onye ahụ ihe ndị ọzọ dị iche iche apụta mana ọ bụrụ na ị nwere ezigbote onye nọ gị n'akụkụ so gị wee bido njem ahụ mara ihe niile ikwu mara nkwa niile ikwu mara ihe niile unu nerule anya n'obodo si na onye nwa bụ ihe dị obodo mkpa ifu na onye a ga na-agbaziri gị ka emewegodi nke ụta ka emee nke a na nke a bụ ihe dị mkpa ka emee nke ụta na eme ya ụta na obi ga-adị ndị mmadụ mma mana ụfọdụ oge ọ da-adị ụta ahụ ahapụzi ihe kwesịrị ime mewezi ọzọ ọ ya bụ na ị na-anya n'obodo anyị na mpaghara ọwụwa anyanwụ anyị a ụfọdụ ihe ada aga maka na ọ bụrụ ihe ahụ ekwubu na mbụ ka a na-emelu wee na-aga mana ịnekwa ya ụmụkwa ndị nke na-eme dịka isi wee kwuo gọvanọ Ebonyi o jisikwa ike na-eme ihe o kwesịrị ime n'agbanyeghị na ego onye nwere eweta na ọchịchị etiti n'opere mpe o jisikwa ike ọ ya ka o ji adị mkpa onye ọbụla bụ onye ọchịchị ka ọ dị ihe ndị oyibo na-akpọ focus ka o tinye uchu n'ihe ahụ ka hapụ ikwe ndị niile nọ n'akụkụ ka ha mee gịnị na-ewepụ uche ya n'ihe o kwesịrị ime ana ịmago na ụfọdụ na-adị ige ndụmọdụ na-abụghị ezigbo ndụmọdụ ọ na-edufe ụzọ mana ị bụrụ onye ahụ ga-ekwechiri na otu isi wee chọọ ihe dịka onye Ebonyi ọ na-ekwechiri ịchọọ ka eyiri nika oyiri ya pụta n'ọgbọ ịghọtago ọ na-adị mkpa ka onye ọbụla bụ nọ n'ọchịchị kwechiri jisi ike kwudo ihe ahụ jiri aka ya na-agagharị ụfọdụ gị ga-afụ ya ọ na-agagharịkwa ebe dị iche iche jiri aka ya na-eji afụtacha ihe niile nke a na-arụ ya bụ na ihe a ka onye ọbụla bụ onye ọchịchị kwesịrị ị na-eme ka ihe wee na-aga. Daalụ. Ọ bụ olu Amaka Weke nke si n'ụlọ ọrụ GSAC ndị na-afụ maka na mpụ adịghị aga n'iru na onye nyere ego rụrụ ọfụma ọ bụ nnu ya ka ị nọgasịrị ugbu a ọ ka bụkwa nzukọ ka anyị na-eme anyị bịachite azụ anyị na-aga n'ihu n'ụzọ pụrụ iche anyị na-abịa
ya dịba ka anyị na-akọ n'ugbo ya bịara anyị na-ekwu maka mmepe n'ala Igbo ihe mere na anyị na-eti mkpu na a na-emegide ndị Igbo. Ajụjụ anyị na-ajụ kemgbe bụ ego nke na-abata dịka esi eke ego ọchịchị etiti nke eji alụ ọ bụrụ na o pere mpe obodo so eketa nke kachasị pee mpe n'ala Igbo a na-anụ na ọ na-eme ọfụma ya na-afụ na ọ na-akwa ụzọ na-emegasị ụmụ ihe dịgachi iche iche kwechiri dịka Amaka si kwuo wee sị na nke a na ya chọrọ ịlụ ka mee obodo ha ka obodo ha bụrụ ịkpa mana obodo ndị ọzọ na n'ala Igbo aka na-atụ ụta ụfọdụ ụzọ adịgasị ije n'ime obodo ụfọdụ ama m na ụzọ ije n'Ọka na obodo Amaka ụzọ dị na be unu ụzọ adọkwa chizi ọ bụrụ ọdị so na be anyị ozi anyị na-enwetezi buru ibu na Anambra ozi karịzi ozi nke anyị nweta na Nnobi ihe ndị ekwesịchara ịrụ aha arụghọ ma ndị arụghọ dị ka ekwesịrị isi wee rụọ ya bụ ihe anyị na-aya karịrị ọ bụrụ dị ofu ihe ka a na-ekwu maka na ihe ọzọ bụkwa na enyere ego ihe ọzọ bụkwa ejiri ego ahụ wee mee gịnị ndị ahụ etinyere ya n'aka ha ejikwa ya mee ihe ahụ ha kwesịrị iji ya wee mee maka na ị na-ebe na ego na-enye gị pere mpe nke enyekwanụ ga-enye oge nwenata n'ofu ihe ma ọ bụa ị kwesịrị iji ya wee lụpụta ka obodo wee mepee ịghọtago mana ị na-anya ịfụ na ihe ndị a niile onwero nke na-aga ije na Anambra kịta ihe ị ga na-afụkarị na Anambra bụ ihe ndị nke onye nke n'ọbụrụ gasịchala nke ochie ahụ bụ ihe ị ga na-afụgasịcha mana eche m na ụmụ ihe a na-akpọ m na mmadụ dobe legasi ịpụta isorokwa usoro onye ahụ so wee na-agakwa ka e wee nwekwa ike echi a na-akpọkwa gị ezigbo afọ a na-echetakwa gị na-asị hei na ọkwa onye a mee n'ihe nke a taa ịbịa na Achala bụ headquarter Ọka North chizi onwere ụzọ dị ya onwero dị ma nke constituency ma nke na-esi na federal bịa ma nke na-esi na onwero dị nke a na-eme ma ọ bụrụ ihe jọgburu onwe ya mana ihe o ji ewute Amaka bụ na ndị obodo ada ajụjụ chizi ha na-ajụkwa maka na anyị tinyere anya na ya sị ka anyị malụ kene ndị anyị jụrụ ajụjụ ndị na-anọchitecha anya ndị ọzọ n'obodo si na ọ bụrụ taa ka ha dewere ka ha tiwere mkpu ha na-ede akwụkwọ na-ede na-asị biko si gbatara ha ọsọ enyemaka na ka ebe a si wee dị n'ebe nke na Ọkanjọ bụ na headquarter Ọka North ifugo ya bụ na ha edegidego akwụkwọ degara onye isi na onye na-achị obodo Anambra mana o nwere ihe ọbụla eme maka ya ịghọtago wee kpọwazie anyị wesị anyị biko na anyị bịa ka anyị tinyere ha anyị ọ bụrụ ihe jọgburu onwe ya o nwere ihe dịka mmepe adị m ekwu ya maka na onye ebe m bụ ana m ekwu ya maka na ọrụ anyị na-arụ ọ ihe anyị fụ anyị adịghị ekwu ihe anyị afụ ha ije na Achala ezi agarịa ije na Achala o mepeghị emepe ka ebe akpọ headquarter Ọka North ọ dị Amaka dịka isi kwuo ịchọpụta ka esi eri ego na ndị mmadụ si eme kedu ihe ndị mmadụ na-akọrọ unu gbasara ọchịchị na mmepe na iketa oke ọchịchị onye kwuo uche ya n'ala Igbo niile maka na ụfọdụ na-abịa asị na ihe eji eme ya bụ maka na a na-emegide ndị Igbo na na-emegide ndị Igbo na nke a na-emegide ndị Igbo n'ebe dị iche iche chizi anyị na-emegide onwe anyị maka na ị na-asị na a na-emegide anyị na ego a na-enye anyị na-epe mpe ma ọ na-ada echetacha anyị ibugodo ụzọ jụa nke ahụ enyere anyị etinyere ndị mmadụ n'aka ka egodo ihe eji ya wee mee obodo emepere emepe ịghọtago maka na ị ga-ebidogodi dịwagodi mma na nke ahụ enye gị iwe a na-afụzi ihe na-eme iwe na-asịzi nekwa na ihe a na-enyekwa gị n'ụzọ ụka na-enyekwa gị nke karịrị nke a na ị ga-emekwa ihe pụrụ iche na ị ga-eme ihe gbanwanyere agbanwanye ka ihe nke ị na-eme mana abịanekwa anya fụ na nke e nyekwara anyị na onwere ihe eji ya wee mee ha sị na anyị kpọrọ onwe anyị asị na anyị achọghị imepe obodo anyị n'anya kịta ụfọdụ ihe kwesịrị imecha dịka ụlọ ọgwụ ma agrikọlchọ maka na ndị yut anyị na-akpagharị ebe niile n'ime obodo ka a na-alụ ọrụ ugbo a ụzọ abaghọ ya na ụzọ adịghọ na mmanụ ngwanụ ka emekwanụ agrikọlchọ ahụ ka ọ bụrụ nke dị modernize ụmụ ya na-akpọ adịghị atasị afọ kịta na a na-akọ ọrụ ugbo ịghọtago mana ihe ndị a niile adịrọ mana ndị ga-eme ka a ghara ịta afọ bụ ndị ọchịchị maka na ọha ga-eyi aka ebido ụgbọ eji akọ etinyere ya n'aka ọha kwesịrị ime ihe ndị a
mana ihe mfu n'ihe a bụ ị na-anya ihe dịkwa n'ihe a bụ obi dị aghụghọ maka na onye chọrọ ịrụ ọrụ ga-arụ ọrụ chizi onye bụ ndị mmadụ n'obi n'agbanyeghị ihe ọbụla ọ ga-eme ihe o kwesịrị ime ka obodo wee dị mma o wetaghọgodi ihe nke ya obi aṅụrị ya ga-abụgodi na ihe ahụ ya kwesịrị ime na-emeghị ya a ga-ejikwa n'ihe ahụ wee cheta mana amakwa m na ego a niile a na-etinyekwa na a na-enyekwa ha ihe ha ji eneta onwe ha a na-akwụ ha ụgwọ nke ha ma nke ahụ ha kwesịrị ijiri ọrụ o kwesịrị ha rụchakwa ri ọrụ ahụ chenji ka ga-afụkwa obodo ihe obodo na-ajụ bụ ego a niile na-abata gịnị ka ejizi ya eme ebe ọ bụ na asị ụlọọgwụ ụlọ akwụkwọ ije n'ụlọ akwụkwọ ndị ọta akara ụfọdụ ọ na-adị oge ụfọdụ anyị na-arụ ọrụ mbitinye anya na bọjetị anya mmiri agbụọ m n'anya maka na ị na-anya fụcha ihe dị na bọjetị fụ ihe ka obodo si wee dị ịfụ na egwu dị ị na-ajụ ọkwọ ndị mmadụ ka etinyere ihe ndị a n'aka ịghọtaghị ihe a na-egwu adị ma na-abịa n'ọchịchị ekere ọrụ eke onye ọbụla nwere ọrụ nke ya bido na executive ruo na legislators ekegidere ya rute na kanselọ onye ọbụla nwechara ọrụ o kwesịrị ndị na-achị n'ime obodo lokal gọọmenti ya ma ndị eze na ndị PG ndị na-afụ ma mmekọ n'ime obodo ndị kwesịrị ị na-afụ na ihe ndị agha a kwesịrị ị na-eme na a na-eme ya ịghọtago ha ncha niile bụkwa ofu ekere ọrụ ego onye ọbụla nwere ihe o kwesịrị mana ibe n'anya oge ụfọdụ ọ dịghị otu ahụ ndị kwesịrị ịrụ ihe ha ga-arụ ha da-arụ ya amaka ịma na n'oge a na-achọ ịha ọkwa gị na ndị ndọrọ ndọrọ na ndị na-afụ na aha ọkwa ya bụ gbakọrịrị ọfụma ụfọdụ na-asị na ihe a na-anaghị eji eme ihe a bụ na ha goro ibe ya aka ego na ha ekechaa na ego ga ha na-enye ndị mmadụ a na-asị ndị ma bịa tụnyelu ha na ụmụ osikapa iko osikapa na ụmụ ihe a na-ekegasị nọọ ya ka ha ji zụrụ obi ndị mmadụ na-ekwesịghị ịda na-ajụzi ha ebee ka ego ha na-eweta nọọ ego ha ka mgbere ka ha bịa gba ha ga-eweta ha ga-achọzi ka ha fajucha akpa ego ha ọ ya mere njisi gịnị mere na ndị a na-acha acha dị ajụke na ajụjụ ebe ego ha na-aga ọ maka na ha anarana ego tupu ha tie ndị ahụ na ọkwa mere na ụfọdụ n'ime ha anaghị ajụzi ụdị ajụjụ ahụ dịka m si kwuo na mbụ ọ ihe onye ma anyị ya ka ọ ga-ajụ esi ịmago na-abịa oge a na-achọ ịzọ ọkwa ọchịchị apụtakwa onye ọbụla ekwucha nke ya bịa n'ime obodo eketa ego ịma na agụụ dị n'obodo chizi agụụ dị ịma nsị onye agụụ na-agụ pụta ebe a na-eke ego ọ gafere ego chizi ọ fịara ahụ ya bụ na ihe emebigo na mbụ nọọsụ Chukwu nyere anyị aka ka edozitego di ya maka na ihe emebigo maka na ọ bụ na obodo dị ka o kwesịrị isi wee dị o nwere onye a ga-egonwu mkpụrụ obi ya ka o wee bịanyere mmadụ aka onye ahụ ejezi ya chefuzi ya na ekwesịrị ịrụrụ ya ụzọ onye ahụ echefuzi ya na ekwesịrị ịrụ ụlọ akwụkwọ onye ahụ echefuzi ya na ekwesịrị n'ụlọ ọgwụ ịbịa n'ụlọ ọgwụ mgbe ọbụla iji bịa n'ụlọ ọgwụ afụ onye ga-enete gị afụ ọgwụ a ga-agba gị afụ ihe a ga-eji wee mee gị ka ị dị ndụ mana agụụ abịagwa bịa were agụụ ụbịam na agụụ na-enweghị ọrụ wee mee gịnị wee were ya wee ndị mmadụ isi ya bụ na onye ọbụla ị na-akọziri ọsị gị cheregodi ka ya jegodi kete nke mana ihe ahụ ya bụkwa ihe nji na-ekwu na ihe a niile si n'obi ụmụ ihe a na-akpọ conscience maka na mmadụ nwee conscience na-atụ egwu Chineke ịma na-etinye gị n'ọkwa ka ije mee gịnị ka ije nọchite anya ndị bụ unu ijiri otu aka ahụ jiri ofu obi ahụ merụ ihe ị kwesịrị ime na-agbanyeghị egodi ego itinye egodi ihe ọzọ dịkwa na ya bụ na ego a na-adị etinyekwa ka e wee zụọ ọkwa ọchịchị jọkwara njọ maka na ụfọdụ na-eje ebite ego ụfọdụ na-ejekwa ebite ego ka o wee bụ na ha gba tiketi ka o wee bụ na ha merụ nka ka o wee bụ na ha merụ nke ọzọ mee kampen ụfọdụ bụ ndị ji ego na-abịa kwado ha ụfọdụ a na-akwadokwa ha onye kwadoro gị ị ga-amakwa ka ị ga-esi wee mee gịnị kwụghachi ya ụgwọ o ji wee kwado gị ya bụ oge ụfọdụ anyị na-afụ na mmadụ kwado mmadụ ọ banye onye ahụ achọgodo ihe ka o metegodo onye nke ahụ kwadoro ya ihe ọbụla ọ ga na-eme bụrụ ihe a na-agwụ ya ka ọ na-eme mana o kwesịrị ịdị ụtọ ahụ ihe a niile bụ na maka na obodo anyị adịghọ ihe niile yasara ayasị mana anyị nwere olileanya maka na taa ka bụ gboo anyị ama nnọrọ si na ọ yasago ka anyị na-elezi anya ka o mebisichazie anyị ga na-ekwu Amaka ofu ihe ọzọ mma na-aga eme gị ewute gị nke ukwuu bụ ụdị
ụtụ isi a na-ana ụfọdụ ụmụ nwaanyị na-azụ afịa, ụfọdụ ndị wegasịrị ọba afịa dị iche iche. A na-anacha ụdị ego a niile, mana ime ka ndị dịka ije na-Aba maọbụ Anambra maọbụ ndị n'Enugu, Abakaliki, obodo dị iche iche, Imo, Abịa, ị ga-afụgasị ụdị ọrụ aka ndị mmadụ na-alụ, n'agbanyeghị na ha anaghị akwado ndị a maọbụ chọọ ụzọ ka mma ga-eji kwado ya ka ọrụ ahụ pụtaba ihe, ka ha na-alụpụta ihe dị mma ọfụma. Mana onye gbasie mbọ ike mgbe ka o si wekọta n'ofu ebe, ọ bụgodoro igbe ebe ọ ga-anọ nke a na-akpọ kọntena ka ọ tie, efu ka ndị mma chakapụtara na-abịa anụ ụtụ isi dị iche iche. Kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo na ndị ọchịchị gbasara ụdị ụtụ isi a, na ime ka enyere ndị akwa nka, ndị na-adụdụ adụwa, ndị na-alụ ọrụ dị iche iche, ọrụ nka dị iche iche, ka ha wee ike na-alụpụtazi esizi ebe a na-atụpụ atụpụ kama ha ga-ejeji na-ezi mba ọzọ na-azụtụ nke ndị ọzọ rụchagoro. Chizi, ekele gị na ajụjụ ya eju ka ekesi mara na ọ dị m n'obi. Ya bụ ihe bụ ihe jọrọ njọ, mana ị nekwara anya oge ụfọdụ, ịma na oge ụfọdụ anyị na-atụ aka n'ọ gọvanọ bụ ihe na-adị ezipụ ndị dị ụta ka ha je na-ana ụtụ isi ha. Ọ dịcharọkwa ụta aha esi wee Chizi, dịka m si wee gwa gị na-ekere ọrụ eke, ịghọtago. Ị na-anya oge ụfọdụ fụnọ ndị lokal gọọmenti bụ ihe na-eme na-eje a na-akọsịcha ego ndị a na-ekwu, ịghọtago. Ụtụ isi nke anyị na-ekwu bụgoro nke ndị na-azụ afịa, anyị adịghị ekwubere maka ndị nke na-alụ oyibo, ịma nọ nke a federal ka esi akọtụ taksị nke ha, mana ndị nke abụcha ndị petit traders na-anọcha n'ụzọ, ma ndị na-ebugharịcha pure water. Ka m jiri Enugu steeti malụ gị atụ, mgbe gọvanọ ugwu anyị bata, ọ si anazi na onye ọbụla ego n'afịa nke a na-akpọ nke market tax. O kwuru ya, ịghọta ihe a na-ekwu, o kwuru ya, ndị kwesịrị ime ịfụ na ihe ahụ okwu bụ ihe dị ụtọ ahụ o si kwuo ya, ha ada eme ya. Mana kemgbe ọ dị ụtọ ahụ, ndị ahụ a na-anakwana ya bụ ego, ha emepe ha ọnụ tie mkpu si nekwa si gbatara akwụkwọ. Ụfọdụ oge ihe na-eme anyị sikwa anyị nwa n'aka, maka na gọvanọ na onwe ya ama nọ n'ebe ọ nọ mara ihe na-azụ n'ọgbọ ede, ọ ya ka o ji tinye ndị mmadụ ebe ahụ. Ịghọtago ihe na-ekwu, ekele ọrụ eke. Ya bụ n'oge ụfọdụ na anyị na-ada atachi ọnụ, egwu na na-ejide ndị mmadụ, ha ama nkwufu okwu si nekwa ihe na-eme ha, si gbatara ha ọsọ enyemaka. Apụtazi a na-atụ aka na-atụgarụ onye n'ọrụ onwe ya n'ọya nwa kpatara ihe na-eme, mana amaghọkwa na aka ya adịghọ na ya. Dịka nke a na-eme n'oge kịta, nke gọvanọ na onwe ya nyekwara weva na si na ego maka ihe covid a. Mana oge ndị ọgbatumtum, ya bụ ndị keke a gara ngagharị iwe maka ihe a na-eme, ifu na gọvanọ pụtakwa wee kwukwa okwu banyere ya, wee sị mbakwa si emezini ụta. Ịghọtago ihe a na-ekwu, maka na ekwughị okwu mere ọnụ. Ịghọtago, ọ bụ na ha kwuru ihe ahụ n'iwe kwucha, gọvanọ etinye ha ọnụ, ịma ihisizie ị na-ekwusi na gọvanọ makwa na aka ya dị ya okwe n'edi. Mana nke ife ka esi wee kwuo ya, gọvanọ pụta si mba, si emezikwana ihe dị ụtọ a na o mee gịnị na ọ jọrọ njọ. Abịa na nke ndị lokal gọọmenti, ndị nke Enugu East na Enugu North na Enugu South, ha nwakacha na ụtụ a na-atụ taksị a, nke nwa premises, ihe a na-ana karịrị. Maka na ụfọdụ ọrụ dọrọ ndị ime ọchịchị ime obodo bụ ụdị ego a na-ana ụtụ isi a ka kwesịrị iji na-arụ ọrụ. Mana onwebụ ihe na-arụ inekwa anyị fụ na gọvanọ na onwe ya nakwa abịakwa ejikwa aka ya arụkwa ụfọdụ ọrụ dịgasị iche iche. Ị gaa n'obodo ụfọdụ ebe a na-akọpụta ugbo, enwe ihe dịka ụmụ obere akwa mmiri a ga-esi wee na-ebupụta nri wee na-ebupụ, agaghị alụ ya bụ ihe kwesịrị ịbụ ọrụ ndị lokal gọọmenti amen. Ịghọtago, mana abịakwa ha ama nrụ ya, ego niile ahụ a na-ejenere, and inekwa ya na bọjetị na alokeshọn a na-enye ndị lokal gọọmenti, ịfụ na nke ndị nke a n'Enugu a, ndị nke nọ n'ọba na nke ha kacha ndị ọzọ niile. Ụfọdụ na-asị na ndị a na-ana ego na-enwe ndị eji ha du, ego ha ji egba mbọ, maka na ego a na-ana ha ncha adaba na akpa gọọmenti. Ego niile a na-anakọta, maka ị na-anya fụ ka ha si eme ihe a, apụta na onye a 7,000 ana onye nke a 5,000 anụ, maka na ọ bụ na nke na-aba na akpa gọọmenti, ọ bụ na 500 ka ekwu, ị ga na-anọ onye ọbụla niile 500 ahụ, ama anọ 500 ka ekwu na aga na-ana. Ịghọtago, mana ihe na-ewute m bụ na oge kịta anụ a anyị si na lockdown wee pụta,
ịfụ na ndị mmadụ nọ n'ụlọ nọta aka ị bịa na taksị kwa ha ọbụdị na a na-abịa anaghị ego anọ ịpụtakwa ị na-emeghe mbaras ma ndị a ga-akwa aka ma ndị a ga-ebukọrọ ihe dị na ebe ha na-ere ihe ma ndị ga-eji maka na ha na-atụ egwu kpochie shedi ebe ha na-arụ ọrụ na ọ na be ha ya bụ ihe wee bụrụ ihe jọrọ njọ apụtakwana ndị mmadụ a na-akpọ aka na gọvanọ ome nke a na gọvanọ eme mana ọ bụrụ ụtọ a ka o si wee maka ihe a megide anyị edelu gọvanọ akwụkwọ si gọvanọ biko ihe a na-emenụ ka na-ene ka ihe inwe ike aka nwoke mmadụ dịkwa ọcha na ya ka m na-agwa ndị ọha na eze na-ege m ntị ndị anyị ga-ejide bụ ndị lokal gọọmenti ahụ ha agaghị asị na ha amaghị mana ebe ọ na-anụ ụdị akụkọ a gịnị mere na ọkpọ ha dụọ ha ọdụ gwa ha na ọ bụkwa ihe ezi chizi ọkpọgokwa ha maka na ha ihe a akwụsịgokwa maka kemgbe wiiki a niile ma wiiki gara aga onwebeghị ndị gafetere bịa imekwa ihe ahụ nke a bụ n'Enugu ewekwunu si na obodo ndị ọzọ dịka Ebonyi Abịa Imo na obodo ndị ọzọ dị Anambra anyị nụkwa na Anambra na-ewefukwala ha anyị nụ na Anambra na asị ha atụzina maka ihe coronavirus a meenụ nke Anambra ka anyị jigodi aka ya na Enugu ọ dị mma ọ bụ nzukọ ka anyị na-eme ịkpa ka o si dị anyị ka anyị ga-esi wee mepụ azụmahịa bụrụ nke bụ ịgba na Igbo mmepụ abata ejiri ụmụ ego na-abatagasị alụ ọlụ anyị ọrụ ana m iwere ohere ije kiri ụmụ ihe niile nke anyị na-eme na ije na Solid FM ị ga na-anụ ụmụ ihe niile a ijekwa na Chiziani anyị nọ na Facebook ije wee kiribe ụmụ ihe niile wee fụ ka anyị si eme ya ihe ọzọ m chọrọ ịjụ Amaka ewe ndị were ụmụaka were akara aka dị iche iche ewe ndị akara aka ha bụ ha na-alụpụta ụmụ ihe dị iche iche kedu ụzọ ị chere na gị nwere ike iji nyere ndị a aka alụpụtabazụ ụzọ maọbụ yebere ndị na-alụgodo alụ nwere ụlọ ọrụ ebe a na-emegasị ụmụ ihe dịgasị anya ọrụ nka dị iche iche ewe ndị na-alụ oche ewe ndị na-alụ edozi ụgbọala na-alụpụta ụgbọala ewe ndị na-alụ ihe dịgasị iche iche iji nyere ha aka ịfụ na alụbụrụ ya n'igwe ndị be anyị ahapụzi ije na-eje obodo ndị ọzọ na-eje atụbata ka ọ ghara ịda na-agara ọnụ ka a ga-esinyere ụmụaka were akara aka na ndị na-alụ ọrụ nka were ụlọ ọrụ ka obodo anyị ala Igbo bụrụ obodo a ga na-azụ ụmụ ihe a niile ndị be anyị na-eji atụbata na mba ọzọ ịma nọọ ya nwa ka eji wee nwee ihe a na-akpọ constituency project ịbịa na constituency project ahụ enwere ihe a na-akpọ empowerment na ya ọ bụrụ ọsọ ịrụ ụzọ ma idozi ụlọ ọgwụ ma idozi ụlọ akwụkwọ o nwere nke a na-akpọ empowerment a na-ewepụtacha ihe dị iche iche wepụta ego dị agha sị ka e wee kwado ụmụ na-eto eto ma kwado ụmụ nwaanyị na-azụ afịa ma ọ bụ nke ha so bekee ha sị skill acquisition ịghọtago ụdị ha mana ị na-anya n'oge ụfọdụ ndị kwesịrị ime ya ada eme ya ụfọdụ oge ha were ego ahụ dobere onwe ha were mee ihe so na ụfọdụ a na-ebunyechakwa ihe ndị nke a ga-ekekwa dịka ihe eji akwagasị akwa ha eburukwa ya dobe akịka atasịa ya ọ ya bụkwa nsogbu anyị na-enwe ya niile ka na-abụkwa ofu okwu ahụ anyị na-ekwu maka na ụfọdụ ndị na-achị anyị ụfọdụ ndị ndu anyị ha na-eme ihe ha kwesịrị ime ị na-anya kịta ifu ka ụmụ ntorobịa si agagharị crime reti mpụ na aghụghọ si adịbi elu kịta n'izu ori n'ihe kidnapping ọ karịziri akarị maka na ha adịghị ọkụpai ịghọtago maka na ịma na mmadụ nwee ihe ọ na-eme echiche niile ga-adị n'ihe ahụ ọ na-emegodi ọma nwede efe ichewe ka oge si jee chọọ onye oge egwu wayo ma ọ ka onye oge kidnap wee chọwa ego ọ ya bụ nsogbu anyị na-enwe maka na mmadụ ndị ụmụ ikorobịa anyị kwesịrị ka ha nwechaa ihe ha na-eme ka etinye ndị na-agụ ogodo akwụkwọ maka mmadụ niile ama ngụ akwụkwọ ha enwe aka ọrụ ha ga-esi na-enweta ego ogodi daily income onye ahụ na-enweta egodi wee na-enete onwe ya anya mana ihe ndị ahụ adịghị otu ahụ ihe ọzọ dịkwa na ya bụ na ihe ndị nke kwesịrị ịrụ dịka oyibo na-akpọ ya infrastructures ada arụ ya maka na ịrụọ ihe dị iche iche iwe ndị ọrụ ọ bụrụ ugodi agrikọlchọ a na-ekwu onwe onye mma nwere fam ihe ọ na-akọ bụ kukumba chizi ihe a na-agwa gị bụ eziokwu ọ bụ na steeti gọọmenti ga-etinye anya n'ụdịrị ihe a chizi ịfụ fam a na-agwa gị n'Abịa steeti ka o nwere ya ịfụ fam a ọ ga-adị ka GRA anụ a niile ụdịrị ihe a bụ ihe kwesịrị ije n'ime obodo chọọ ebe a na-adị mee gịnị bido ụdịrị ihe a emesịa ndị mmadụ enwe ọrụ maka na ọ na-enye ego ọ bụrụ ọsọ ka esiri n'ugwu ọsọ na-ebutere anyị ihe niile
kịta abụgo oge anyị ga-etinye anya na ịkọ ọrụ ugbo na ọ na-enye ego, ọ na-enye nri, ọ na-eme nri adị n'obodo. Asịgo dịka na gịnị na-eme ịfụ na agụụ ama mgbu ndị mmadụ ma rice ọ bụ na ndị na-achị anyị mana steeti ga-etinye anya nwee ihe dị ụta ịfụ na a ga-enwe ọrụ. ndị nwekwanụ ọrụ nnukwu ụlọ ọrụ ebe a na-alụ ihe dịka maọbụ were akara aka ebe a na-akwa akwa na-alụpụta akwa na-eme ụmụ nka dị iche maọbụ na-alụ ụgbọala. Ihe ha kwesịrị imerụ ndị a bụ ịkwado ha ndị nke nwekwa nne ya afụkwanụ na ewere ndị mmadụ n'ọrụ, mana ọ nwekwa ihe ọzọ na-eme anyị chisi maka nnọọ ya ka anyị ga-ekwu mgbọsị anyị ga-emerube emume icheta ndị ụmụ na-eto eto maka na ụfọdụ ụmụ na-eto eto anyị na-abụ ewee ha n'ọrụ na nke a na-akpọ nke private sector echizi alụgide mgbọsị so ọrụ onye otete ọchụọ mmadụ n'ọrụ. O sokwa etinye ụmụ ikorobịa n'itinye aka n'ihe ọjọọ. O sokwa n'ihe anyị chọrọ ikwu maka ya maka na ị na-ekwukwa maka ndị private ma ndị ha ewee gị ịlụgide ma bank na-eme ya. O nwere ndị ifụ kịta ha adịgo frustrated maka na alụgidere ọrụ achọ ofu ihe konye ha n'isi achọ onye ahụ ka ebe ị chọrọ ka onye ahụ bido ya bụ na ihe a niile bụ ihe na-akpata n'obodo a emepe maka na ụfọdụ ọrụ a na-arụ n'obodo anyị enweghị sekuriti mgbọsị ha etetekwara ụla achụwa gị n'ọrụ ya bụ na ihe ndị a niile bụcha ihe na-esocha akpata nsogbu anyị na-enwe. Ihe ọzọ dịka ibia bụ na ndị na-achịkwa anyị kwesịrị mana local government level onwe ihe ndị oyibo na-akpọ think out of the box. Ọ bụrụ ọsọ otu anyị si wee kwuo ya onwe a na-ede grant dịkarụ ndị obodo ndị na-akwado mba dị iche iche. Ọ bụrụ ọsọ ego ahụ gọọmenti nyere gị ka ị ga-atụkwasị obi. Onye bụ local government chairman ga-edenwu proposal dịgarụ ndị mba na-akwadokwa ndị obodo dị ụfọdụ na-ejekwa jee nara biri ego mana ego a niile a na-ebiri dịka nke a na-eme anya echizi nke a na-ebi na-akwatu anyị akwatu maka na ego mbibi ụmụ nke a na-akpọ grant bụ nke a na-enye free enwe ike asị gị were rụọ ọrụ dị ụta nke eji enye aka mana ọkwa ifu ego nke mbibi a chizi o so dobe anyị isi na anya otu ọ dị anyị taa. Aka na-ekwuka ka a na-ekwu aka na-ebikwa ifunu nke na-eme nke anyị na ndị China nke bụzi na anyị gata n'ofu ngwọsị China abịazịa bukọrọ anyị ncha niile anyị abụrụzia ndị China. Chineke ama nkwe ya bụ na ibi oke ego n'obodo anaghị adị ma ọ dị eme ka obodo mepee emepe maka na ị ga-akwụgidezi ụgwọ kwụgide ụgwọ ike agwụ. Kezi ihe ndụmọdụ ị ga-enye ugbu a ndị na-achị n'iji fụ na ọkachasị ala Igbo a ka anyị tadebe ndị ọrụ ndị ndọrọndọrọ etiti ụta ka anyị jiri dịka na iji maatụ a na ha alụtụ aka onye kwuo Ebonyi na Ebonyi na-alụ ọrụ na ha na-emepe ọ na-alụ ihe dị iche iche a na-afụ anya ka alụbụ ihe a na-afụ anya ebe ụlọ ọrụ ka ala Igbo mepee ọfụma maka na anyị mepee ọfụma ndị ọzọ mara na ya ejigoro ofu obi na-alụ ndị ọzọ na-abatazi. Chizi ihe ọzọ nchọkwa ikwu bụ ịma na anyị na-ekwusi esi na-akpọ ndị na-achị anyị na-eme nke ọzọ. Chizi ọkwa ịma na ọ nwekwa ndị bụ ndị obodo anyị Chineke gọziri agọzi mana ị na-anyị fụ na ha gachara na mba ndị ọzọ jee na-arụ ihe dị iche iche na mba ndị ọzọ. Ihe kwesịrị iru ebe a ije obodo dịka Lagos Chizi ịfụ na ndị Igbo karịrị akarị na Lagos na ụfọdụ ihe niile dị na Lagos ekewu ya ịbụa ịfụ na ndị Igbo bụ ihe mee gịnị nweta ihe ndị ahụ a na-agbapụ from ana Igbo na-eje obodo ndị ọzọ ije n'ugwu ọsa ọ dịkwa ụta ahụ. Ụfọdụ si nọọ maka na ịchọgodo iweta ana n'ala Igbo na ọ naghị adịcha mfe ọ na-agara ọnụ. Onye ọbụla chọrọ imere obodo ya ihe ga-emere obodo ya ihe. Onye ọbụla chọrọ imere obodo ya ihe ga-emere obodo ya ihe. Mana anyị kwesịrị ịgwa onwe anyị nke bụ eziokwu ka anyị nyere onwe anyị ka mara na onye ọbụla bịara iweta ọrụ na mmepụ ka ọ chọrọ imepụ onye nwe ana wotu aka na otu esi ele ana ma ọ bụ ihe gbasara ana wotu aka na otu esi emegasị mana na-abụkwa na-adịkwa sensị na-ajụ ana-anụ ọ na-azọ enweghị ike iji ya wee mee ofu ihe dị mkpa mee ofu ihe mepee obodo ịghọta ihe a na-ekwu ifu na ana ga-adịgide ụmụ na-eto eto etochacha aka nka ndị ọzọ na-eto eto etokwudo ana ka ihe eji ya na-eme ekwesịrị iji ya mee ihe
ka o ruo onye ukwu mee gịnị na onye nta kata ma a ga-azọwu ya egbuwe mmadụ maka na o nwere onye ji ana wee pụta ụwa ekwesịrị ka ejiri ana ahụ mee gịnị mepee obodo ka ihe niile gawa agawa. Ọ dị mma, ọ bụ na ugbu a ka ị gbapụrụ ekwurekwu gị, ọ bụ ada nwanyị o si n'ụlọ ọrụ ndị na-enyocha mpụ GSAC, ọ bụ isi afọ kwaba okwu ebe a. Anyị na-ekwu maka imepe ala Igbo, iwuhe Igbo ụlọ ọrụ azụmahịa ka ọ dịrị ndị Igbo mfe ịlụpụta ihe ọbụla a na-alụpụta na ka ebe usoro obodo na-atụpụ atụpụ ndị ọzọ na-abịa azụrụ anyị ka ọ bụrụ obodo mmepe tọrọ atọ dị n'ihe bụ ihe obodo tọrọ atọ eji ama atụ. Ọ ya ka anyị na-ekwu ịgwa gị eziokwu. Ebe na ka esi enweta ana na Lagos good, ebe ụfọdụ dịka o si dịkwa ebe a dị mfe, ebe ụfọdụ ọ gala ọnụ obodo dịka o si mepee na ka esi enweta ana. Amaka ịnụ ụdị ajụjụ ọjị Chizi mụ ekwetachaghị m maka na ịma na Abuja garala ọnụ onwe ka ị ga-esi wee kọmpee Abuja na ana Igbo na ọnụ ihe a na-ere ana ya bụ na ọ bụrụ excuse mmadụ ga-enye ana ebe a nụwa agara ha ọnụ karịa ihe Abuja na-ada. Ya bụ na ndị be anyị natawa ka ha natawa na be ha bịa mepee obodo ha. Ihe a na-ekwu osocha maka na ama m na ịgo ana na Abuja na ego ya karịrị ihe ị ga-ego ana na ndịda be anyị. Ịghọtago? Ya bụ na ndị be anyị ihe a bụrụ okwu, ihe bụ okwu bụ ha na-atawa be anyị ana adị. Anyị nwere ana na onwe ọkụ oge si gara ọnụ gara karịa ihe ị ga-ego ana na Abuja jee rụọ nke a rụọ nke ọzọ ma ọ na Lagos. Ịghọtago ihe na-ekwu? Ya bụ ka anyị wetunata anya ana nataba anyị bịa mepee be anyị. Daalụ. Ọ dị mma, n'afọ ka o si ada. Amaka, na nchịkọta okwu, ewe oge ọ gbojuru dọrọ na Lagos, ndị ọchịchị Lagos wee mee iwu oge ego ụlọ bịa adakata ọnụ a na-ana m afọ abụọ, afọ anọ, afọ ise tupu ịkwaba n'ụlọ ihe karịa emezie iwu si onye akwara m karịa ihe dịka ọnwa isii na ihe beneta ya. Ha mere iwu mbenetara mmekọ na wekwara na ebe ụlọ mkpesa iwu ha hibere ewere ka gị na onye ịgbabiri ụlọ biri na nke ya ewere ka uche enwe nsogbu na ịkwụ ụgwọ onye nwe ụlọ na ebe a jee ebe a jee kpeziere ha. Iche na ọ bụrụ ihe a ka ndị ọchịchị ala Igbo kwesịrị ime ileba anya dịka ụfọdụ na eme mkpesa na ego nakwa ihe nsogbu a na-enwe na ịbịa hibe ụlọ ọrụ n'ala Igbo na ọ na-afịa ma ọ bụ ịrụ ụlọ na ihe ndị ọzọ. Iche na ọ bụghị ụdị ihe a ka ekwesịrị ime ya ka ndị ọchịchị bata n'ime ya were ụzọ ha ji megasịa ka ọ dịrị ndị mmadụ mfe ịbịara ụlọ ọrụ n'ala Igbo nakwa ibi ụlọ obibi ka eme ya ka ọ dịrị ma onye nwe ụlọ ma onye na-agbajiri ụlọ mfe. ejiri achịkọta okwu ka anyị na-apịachara oge na ekwesịrị ime mana ịmago n'oge ụfọdụ anyị na-adịghị ata murimuri, anyị adịghị ekpesa ebe anyị kwesịrị ime gịnị ikpesa maka na ikwuo ka ihe si wee dị onye ịma na ọya nwa bụ ihe ga-abụ tinye ọnụ n'okwu a ọ dị mma onye ahụ wee mara na-ekwa mana oge ụfọdụ anyị ga-anọ n'akụkụ a na-atamụ anyị ama mme ihe anyị kwesịrị ime jee kpesapụ ya n'ebe ekwesịrị ikpesi ya kwụsịkwa anyị ike ka ha nụkwa ọnụ anyị na-ekwa ka o si akpa anyị nekwa ebe ọ na-enweta anyị. Ịghọtago? Ọya bụ ihe na-akpata ihe niile a na-emenụ mana ihe ọzọ dị na ya bụ na gọọmenti kwesịrịkwara ike ka ha tinyekwa anya n'ihu na maka na ya bụ ihe na-agbajizi ụfọdụ aka maka na nke ọ na-abụzikwu ụfọdụ asị na kwa ahụ ka ị ga na-akwụ ụgwọ ụlọ mana ihe oge covid anyị kwesịrị ka ndị landlord ndị nwecha ụlọ si ndị mmadụ biko ọnwa dị ụta zuo n'ike na-efe enyewekwa. Ịghọtago? mana ịma na ndị be anyị anya ukwu anyị karịrị ụlọ mmadụ ruru ha many years ago ịmakwa na o nwetachaghị elele niile dị n'anya bụ ụlọ apụtakwa ugwu na akarịa. Ịchọwa flat kịta a na-akpọ gị 500 600 ịchọwazie duplex ọzi 1 point something
ịghọtago ya bụ ihe bụrụ ihe na-agba anya mmiri oge ụfọdụ na-akarịkwa ọ ike ọ bụrụ na ebe ị na-achọ ya n'obodo ebe a asị gị na ị ga-akwụ lọya ihe fi asị gị na ị ga-akwụ ejenti asị bifi ị ga-agbakọta ihe niile ị ga-akwụ ọ karịa ya bụ na ọ dị mkpa ka gọọmenti tinye anya na ya ka e wetunata maka na gọọmenti nye iwu ka emekwa ihe ụta iwu a ga-akwudo ya bụ na ka ha tinye anya na ya ọzọkwa dị ka ibia bụ m chọkwara ịgwa ndị mmadụ na taksị a na-ana ma ndị na-akwa baro ma ndị na-ebu pure water n'isi ma ndị kọntena na ihe a niile na gọvanọ Enugu steeti ka n'ugwu anyị ezighọkwa ndị tax ka ha jee na ego ahụ ihe a bụkwa from local gọọmenti ka o si na-abịa maka na anyị nwasị na anyị ga-etinye anya na ya tinyekwara anya na ya dekwa leta ma degarụ aka na-achị obodo a si ya biko na-ekwu ihe na-emenụ ya gbatakwara anyị ọsọ enyemaka maka na o nwere mgbe a bịa na last week gara aga onye ọrụ anyị fụrụ ebe a nọ na-aghara asị ndị mmadụ si ka o mee ka o sete ihe a na-eme ha jekwa narị ya fon ya duru ya gawa polisi mana achọghị m itinyegoro ọnụ na ya maka ntinye ọnụ na nke a bụ okwu ụbọchị ọzọ ya bụ na ihe m chọrọ ikwu bụ na gọvanọ ugwu anyị o nwere onye ozi si jee nawa tax ya bụ ka ndị mmadụ marụ daalụ na-anụgoro ya ọnụ ahụ m rụsịrị ugbu a bụ olu Amaka Weke dịsị afọ kwaba okwu na ụlọ ọrụ Chisak ndị na-afụ maka ndị na-eri ego obodo n'ụzọ na-ezighị ezi ndị na-eme mpụ na aghụghọ ndị na-afụ na egbochiri ha ndị mekwa mere mpụ agba ha n'anwụ akpọje ya n'ụlọ ikpe ata afụ ekwesịrị ịta ha ọ bụ Amaka Weke ka m chọrọ na ọ ga-adịrị na mma dịrị ndị niile gere anyị nọmba ụwa ọbụla emume si gị anyị maọbụ kiri anyị asị m ka onye chi ya zere Chineke gozie unu ma onye mara ihe na-ese okwu ya emekwana ya ihe anyị na-akpọ abụ alụ ka ọ ga-esi dịrị anyị na mma ma onye mara ka anyị ga-esi mepee anyị na Igbo ka anyị jikọọ n'aka ọnụ bịa mepụọ n'ala anyị maka na nke anyị bụ nke anyị nke ha bụrụ nke ha a na-esi n'ụlọ wee mara mma pụọ n'ama ọ bịa bụ ihe ọma a na-emekwa akwụrụ ụlọ ọ bụ okwu ndị Igbo akwụrụ ụlọ ọka ọnụ ya bụ ka akwụ anyị nataba n'ụlọ ka anyị mekwanụ ya ka ọ dị mfe na anyị bụ ụmụnne na anyị mebe ya na ụmụnna abụ m Chizzy na-ekele na mma Amaka Weke kene ọchata ike n'ebe a na-afụ na afọ anyị na mba ụwa dum ọ ga-adịrị ya na abụ Chizzy ka ọ dị